behind the mental break. I apologize on behalf of Inusa. There's so much to do, but I'm going to make it quick. I can see the PG, the President General of IPU, arriving, Barrister Jude Ngobe. The President General of Ihiala Progress Union. People open the in America, Ihiala National University. We are a family and we love ourselves. We are one of the only organizations in the United States meeting over the phone. And places they meet. We only meet together once every 2 years. Every other meeting over the phone. We value our time. We are very, very efficient. People Inusa Mwa Sofia mwezi bongokoli na sega eva aba UGWUMBA. Inlele UGWUMBA. UGWUMBA priest. Ndi Igbo anyị na-agwa unu lewe UGWUMBA.
na-ele Ugwumba. Ndị be anyị ka anyị na-ekiri Ugwumba. Ugwumba ka anyị nọ. Awa ebe anyị nọ dị ihe a. Ugwumba bụ Ugwumba. Gbanụ mbọ ka unu na-ekiri Ugwumba. Ihe eruola n'oge ndị Igbo na-elelenu Ugwumba. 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 Ugwu a na-akwere Igbo. Birikwa n'Igbo. Cheregodi ka emechi Ugwumba. Ugwumba. Ana m ayọ ụmụafọ Igbo niile ka unu soro m na-ekiri Ugwumba. Ndị Igbo na-enene Ugwumba. Ugwumba bụ ebe a nọ. Jisi n'ike na-enene Ugwumba. Kwenu. Igbo kwenu. Igbo kwezuonu. Ebe a ka anyị rụchara awụsa ọwa ndewonu. Ugwumba. Our chair for today will be our national chairman and our first lady in chair, Dr. and Dr. Mrs. Larry Udoji. The chair, Dr. Larry Udoji. I'm also honored to bring to the high table our own Ichie and Lord Emma Ejo. Ichie went to the man and Lord Hallelujah and President General of the Ihiala Progress Union, Barrister Ngobele, who is in the house. Barrister Ngobele, please put your hands together for the President General of IP, the Apex Government in Ihiala. Mr. President, come to the high table, sir. Prepare the other high table. Quickly so that we can move this. I'd like to also bring to the high table Honorable Engineer Sir. Please put your hand here. You are wanted at the high table, Engineer Wabarasa. Please come to the high table. Thank you. Welcome. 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 Please put your hands together for her. From Segment of now, we are privileged to have you in our presence, and we want you to join us at the high table, please. Okay.
to go to the back and get ready to present the colonel because we need to move this quickly. To the high table also, IPU President, Lagos Branch, is he in the house? Thank you, sir. Welcome. Thank you, Mr. President. Thank you for the blessings and the grace of gathering today for the progress and betterment of Ihiala. We thank you for our brothers in the U.S. who have been supporting us. We ask you to bless them abundantly and replenish their cause. All this and more we ask through Christ our Lord. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. Amen. In the name of the Father, the Son, and of the Holy Spirit. Amen. All right, yeah. Okay. People, thank you for your extreme patience. All the and as we begin to go forward, I got a prayer book of a growing up. But for now, I got the Georgia because the I see America will put here and help. And I need that about you. Camera take it again. Money I can never come as many of the bank. So, this event is share and love in one of course, shares in Atata, may Brogia, Winnie, or Jersey, Kefron, the Jerabana. Managana, who got the 20 the next year, I will time allotted to this ceremony of the colonel. And as soon as that time expires, we have to move forward. Because it's no disrespect to anybody. All guys were trying. You should have that. I was trying to tell you. And one man. Hey, play quick. Where's the Good.
ọrụ ndị Inusa ka anyị butere ọjị anyị were kee n'ụlọ maka ịbịa anyị chọrọ ka imeziere anyị ọjị abụọ ndị Inusa ekele mmụọ ogbeghị asịrị gị were ọdịna nwata ekwe efi ọnụ oji efi eme ọgọ incumbent traditional prime minister His Royal Highness Igwe Dr. Honorable Engineer Pastor His Excellency Ambassador Igwe Uwezuoke eze onye mepim nke izizi African tallest man otu onye na-ekwomu olu a osisi ka nkwụ ọkwụrụ ọka fine man without pimple ọ natara dike mma nke mbụ okwuru ọra dike erighị arịrị otigbu ụdị mkpa mana nwaanyị na-etigbu m. Please, I bring you profound greetings from the lovely Udoji family, both in the United States and here in Ihiala, and from my beautiful wife here, Ifeoma Udoji. I can tell you, without missing words, that the great of Inusa, the state of Inusa, Ihiala National United States of America, is at its greatest today. And here to have Ihiala people in the United States to come together and know where they come from. And we are succeeding. Ihiala United States, they have an organization now. So I know that United States, you will enjoy. I'll be a member of this group. I can't have a quarter of the game and water around. And I have a quarter. I will keep having them water around a group of young. So I was but I must make an exception. The men and women of Ihiala National who have made it possible for this organization to get to where it is today. Because all the executives and chair of several committees that constitute Inusa, because everybody in all the key executives of Inusa, all the members of steering committee, thank you. We have Dr. Wada here, who is the medical director for the medical mission that have been responsible for all the medications. The MC that he has so dominated in every time we do this is the publicity secretary of Inusa and the chair for strategic planning for Inusa, Ishia Frank Oti. Our financial secretary here, Dara Cletus Onyeka, who has been working so assiduously since we got back here this year, and we are grateful to have men of this caliber. And any organization that works well, it's not just that you have to have a good chairman like myself, you have to have a very good secretary. The secretary of every organization
the secretary together. And I want to show you all these things. In the person of Charlie Madafokwa, that's where the secretariat of Inusa resides. So because properly, the Charlie Madafokwa, I am the secretary of Inusa. In the name of Ihiala, watching a image here, I am a cultural director and a member of the Ihiala. Yes, education. Because we welcome him. Ihiala has already been introduced. Yeah, he is a major stakeholder of this organization, a founding member too. So we are grateful to have him. Ihiala is on your. So this is Ihiala. We have so many of our people. Of course, Ido is actually Gobi here. It's a major stakeholder of Inusa here that lives in Maryland. All of us have come back to show our people how we have always done it. So I bring you a special greetings. I thank you very much for all that you have done, the confidence you have given us, and everything you have done to put Inusa where we are today. Only about the media here, only a few years and beyond this, I want to thank everybody because Alagatos and his wife, they have supported this organization immensely too, from all the way from New York. So because I'm making on your national no, we're not going the whole community action, no yet. Yes, even this convention too. I am the program sign of the job. Then Chipaka, I got him doing Castro Honey. Come on, can I tell you where I'm of job? Kakao Chani got him fully. A good years, never more proud, no educated. Your father, the idea of Bataya, Dicken on your Mona. Now, only here on the men, they will be here. Only ego to Kaina and let me say this. Odalu. Afam bụ Dr. Richardson Okechukwu. Ọmụma bụ the regent. Oluha the 16th of Ihiala. Ihe nji wee bịara bụ ka m nọnyere ụmụnne m ndị Inusa, ndị be anyị nọ America, cheta nnọọ ka tie convention ha n'Ihiala this December for development of Ihiala. So abịa m ịnọnyere ha, gbakwa anụ ha ume otu ha si wee cheta anyị, wee na-asị ha ha gaa nke ọma ma ọfụma na anyị ncha kwado ha n'azụ. Ọ na-aga ọfụma maka na ọ bụrụ taa ka ha bidoro ana onwegokwa a lot of projects ha megoro n'Ihiala mana ihe dịka ọrụ ha na-arụ na hospital la Lady of Lords, a lot of scholarship ha na-enye ụmụ akwụkwọ ụmụaka, and other kinds of helps ha na-enyegasị for widows, you know, ha na-eme ya mana nke a bụ izizi mbụ ha decide imezi their national convention n'Ihiala, so it is very unique, and that is why we si na mma bịa mgbahụ ume ka ha si eme. Dalo. Instructed me to announce that as the PG and the IPU that are supporting what Inusa is doing right now with the sum of 50,000 naira, because no problem IPU I have two other announcements to make. Mr. Austin Ankabese, he's not here, has donated the sum of $500, which is equivalent to 180,000 naira. I have another announcement to make. Mr. Tochukwu Okafor from over here is supporting
Mexican peso, German what? Marks, Nigerian naira, London pound sterling, French francs, whatever. Other denominations, you need to tell me one. Every local for 50,000 naira. I have another announcement. Emeka is supporting this project in Nigeria for 50,000 naira. I know that in the future he's going to deliver in dollars. I trust that. Happy to one. And over the one. Queen of St. Paul's Ihiala, 100,000 naira. Now supporting Inusa. 100,000 naira. Now supporting Inusa. Thank you so much. A branch of IPU, not IPU Central. A branch. Barrister Jude Robi. I'm the President General of Ihiala Town. Ninde Inusa na-enyelu Ihiala aka emegoro Ihiala ihe dị n'iche n'iche ma security o ma medical mission o ada-agụ ha na-agba mbọ ndị Ihiala hụrụ ha n'anya ha na-emere Ihiala ezigbo ihe a na-akwalite obodo agụba ihe a ga-eme eme ọ bụrụ ha ga-emekọcha ihe niile mana ihe ha ji amụma ha tụtara ya ha ga-eme bụ ezigbo ihe dịka gbasara ihe dịka health care dịka security ọ bụ na ha nwee ike menwe ozu ihe na-arụ ha nwago anyị ama mbụrụ ihe niile tụkwasị ha n'isi Ichie Dr. Larry Odoji onye Ihiala na Anambra State. Mụ the National Chairman of Ihiala National USA Inusa, an apex umbrella organization of Ihiala people living outside Ihiala in the United States, South America. Onwa ihe na-ekwu iche ọkwa ofu ya ha na-eme oge ọbụla ndị Ihiala under this umbrella organization anyị na-eme every 2 years anyị agbakọ mee ihe ndị oyibo na-akpọ national convention ịfụkọta anya ka anyị were mara ma ndị Ihiala niile otu anyị ha mbụ ma ọ bụkwa otu anyị ewee zukọ ka anyị fụ onwe anyị anya arụ gbasatara ihe gbasatara obodo anyị na otu anyị ga-esi ga-emenye aka ka obodo anyị were na-aga n'ihu n'udo na ịfụnanya na agamnihu dị n'obodo Ihiala. Ya bụ na ụbọchị tata anyị butere ya bụ nzukọ na Ihiala Town. Ndị Ihiala niile obi furu ha na anyị bunatara mmemme a na Ihiala ebe a. Ọtụtụ ndị mmadụ anyị na ha kpara nkata ekwuola na abịa na ndị Ihiala niile bi n'ụzọ ije na ndị nke bi n'obodo Amerịka pụrụ iche ụdị na enweghị eturusi atinye aka na ụmụ egweremegwe ihe ndọrọ ihe ụnụ ma bụ mmepe mana ị ga-akọrọ anyị otu ihe ma ịbụọ bụ mmepe nke ndị Inusa wetagoro n'obodo abịghị ya dịka otu ha siri kwunye ọ na-abụ achị idozi obodo ejide ọnụ aka onye chọkwanya ka eme ihe ka o doo anya ewere ose debe n'akụkụ o nwere ihe kpatara ha ji wee fụ ndị Ihiala bi United States as the most outstanding, unbiased and straightforward group of people. Yes, otu anyị si wee chọọ ya maka na ekwu mgbe dị ya nga na-ejekarị m ije kara onye isi awụ ihe were mara ọ ya kpatara ya dịka gịnị ka anyị megoro obodo anyị ji wee nwee ọnọdụ dị iche otu a ihe gbasatara ahụ inete ndị mmadụ ahụ na inye ọgwụ. Yes, a na-akpọ ya medical mission. By the way, Inusa nwere specific unique programs for our people.
The first one is done under medical mission, whereby and they buying in at Konotego or Chota game with a gogo, no operation. Bia kutendi buying all buying in able doctor I will nuku Nandian and you will put her. Yawa no further but one the buying in Nene how Yahogo. Bandi over. They will see Oria Diangana and the Jamuya game. I go to Nukute X-ray machine. Then at the regional hospital in Ihiala, Our Lady of Floats. Medical missioner, I na bia for major screenings. Go equipment, AJ check in the high blood sugar, the high blood pressure. Then I say I go see O2SA use here. Near here, organized classes. A2SA na kuzuri O2SA use here. I have a fear. What's a 3 years at now? No, I know every 2 years. Ofuburo na honabo. Makanoba na wakatravis no bonye mudre. All twice renemia. Ibena hona nemia. I know roguna nezu for 1 year, for 6 months. Kwadia kwado sie ike. Only kind about a week. Ejimiani ayeje na centers dini Ihiala. Tinya nkage robosi abon of center. Tiena centers. I name it 3 different centers. And the beauty of this, you know, as on the Ihiala. Most of the time, the neighbors are bieba nemiya the neighbors in the Ihiala, like Nduli, the Okija, the Asia, Manam, Osi, no shoes on area Pama, on our Tuanyegu. They are very good neighbors, and we're also very happy to work with them at any point. Yes. Now, nke basatra okonyom na mwara na ihe basatra ishoki ihe na-aga kita ndị nwe obodo ga-eburu ụzọ ndị na-enye aka eso ha n'azụ maka ndị Igbo na-ekwu na ọ bụ onye a na-eduje mkpochi na-eburu ụzọ ndị na-eduje ya na-esi ya n'azụ. The last one I mean all the 27 primary schools in Ihiala town. I need each of them 500,000 naira. Yes, ka we go chen akwọ and then Mary go from yeni na ha go chari abutia oruan dini na chọrọ ka nweti aka. Yes. Now uleji ha go na ha onye re ego ka ha go fụkwana na ha go. Yes, I dey aka mbia poptasi ndị mmadụ ndị a ga-enye ego eweta ga he go ya anyị gwara ya anya bịa fu ihe niile egoro ewere yi agba ebujesiara ya ndị na akwụkwọ ebe ha na-aga. Offering abụọ nke ọzọ bụ ihe gbasatara kọlchọ omenala. Yes, anyị eji anyị egwu maka ụmụaka anyị ndị a mụsịrị n'obodo oyibo. Ị na-anya ebe anyị ga-afụ ụmụaka niile ndị akpọrọ mata na otu a si eme ọwụ ịkọnye zụọ iwere gwupụta ihe buru ibu otu a ka anyị si eme ya. So anyị na-akụzisiri ụmụaka be anyị ihe gbasatara omenala Igbo. Nke ọzọ bụ ihe gbasatara security. Yes, anyị nwere a very wonderful group a na-akpọ vigilante na Ihiala here. Ndị Inusa na-enye aka iji wefu na eji ha gwuo egwu and ha na-agbani moto ha na machine eji achụ ndị ohi na ihe ndị ọzọ eji achụ ndị ohi. Aka anyị dị na ya iji wefu na ọ na-aga ofuma. Afọ mbụ Ichie Nwa Chinemere one of Ihiala. Ihe nne m na nna m bara mbụ Achebe, ya bụ Alachebe, ma a na-emezi abbreviate Achebe. Then ndị ọcha a na-akpọ m Emmanuel. So ife aka eji mara m ịkpọkwa m Prof Azange. Ebi m na ha nga a na-akpọ America. Ebikwana na New York. Gịnị ka ojii bata? Gịnị ka ojii bata obodo a? Gịnị ka ojii bịa bata? Ọ dị mma, ọ bịa bụ onye gbara ya aga na nwanne ya, onye ribiri ihe nye bi nwanne ya. Ihe anyị ji bata taa bụ na anyị nwa bụ ndị Ihiala nọ na America kwadoro na anyị ga na-enyere ụmụnna ndị be anyị nọ ebe aka every other year.
anyị na-eme program na-atọ anyị etikwa onye nke nọ kemgbe bụ na anyị na-eme program a na-akpọ medical nke ịbụọ bụ na anyị na-eme nke a na-akpọ sekuriti anyị na-enyere ndị sekuriti anyị aka wee na-ewelite na-eche obodo anyị ịṅa ntị sekuriti obodo anyị a the more solid than sekuriti ọbụla e nwere na Anambra onwe mgbe Anambra gọvanọ nyere award ihe niile abịakwado edukeshọn program anyị nwekwara anyị na-emekwa in fact anyị nwere mgbe anyị wetara 200,000 naira for every elementary school dị n'Ihiala bịa kee ihe ewurezi ebido nke ọzọ a menitere m ji wee chọba gị na asị na ọkwa gere nwata n'aka na-erewu ya so ụmụnna asị m na m ga-ewelitere ha ihe gbasatara omenala anyị culture and nke ọzọzi bụ culture o bido ọfọ ọnwa mụrụ ọfọ anyị nidiri ka unu nyere anyị aka ka ya nwa buo ofuma maka na asị na agbakọ aka ma nwa ada na ome ọ da-agwa anya afa so anyị nidi ndị ụmụnna na ndị ikwu na ibe ka ha gosi anyị etu ya eziti ya nkịta ka ọ pụ agbụrụ maka na ụmụ anyị na-efusisi ha na Igbo amarazi ha ekwere ha asụ a na-akpa ekwetịzi ha agụ Igbo mana a na-emezi ụdị ihe ị na-emegasị na-akọgasị akụkọ a asụsụ Igbo a na-eru ọkọchị anyị abara ọ ga-enyere ụmụaka anyị aka ichegharị anaghị anọta so ihe anyị ji nọta nke a bụzi na anyị si akụrụ ụlọ ka anyị gbakọba akpasị na agbakọba utunye mmamịrị ọpụfụ ka anyị ma ndị nọ n'ụlọ ga-enyere anyị aka dofu ya na-agbazi ọ bụ osisi ofu ya na-agbazi ozu nwụrụ anwụ akpịrị so anyị bịakwanụ ka ha nyere anyị aka na ihe nke anyị na-emebu eme mbụ ka anyị wee nwee ike anyụcha nsị akapịa ọnụ ọ bụrụ otoro ka anyị kapịa ya bụ nsị ọnụ ka anyị nwee ike rụpụta ofu ihe dewezie ya anyị eji na-asị na ndị a na-agbachaghị egwu a na-ekwatara si ibe ya. Aha m bụ Lolo Kristi Ejiogo Adadiọramma one of Ihiala. Ọ makakwa inekwa anyị ị ga-afụ afọ anyị ị ga-afụ ndị ọzọ yikwe anọ ọ ka anyị si eme anyị kwara uniform iji gosi anyị bụ ụmụ nwanyị ndị Ihiala nọ na Amerịka and anyị na-emekwa ọfụma ụmụ nwanyị na ọsọsọ ọbụsọ ndị Ihiala ụmụada ndị Igbo kwa which mụnwa sokwa na ndị isi ha na New York nọ na Amerịka ụmụada ndị Igbo anyị na-eme ọfụma Igbo ka m na-asụrụ gị anyị na-asụ Igbo mana ịmakwa oge ụfọdụ asụnyekwa oyibo maka onwe ndị anaghị aghọta oyibo mana anyị na-asụ Igbo ọfụma. Mụnwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwaokori na-asị gị ife a bụ Ugwumba. Biko eji m aka mụ na nwunye m na ndị be m wee na-ekene ndị Ihiala Inusa ya ndị Ihiala nọ n'Amerịka ha na-akpọpụ nnukwu ọ bụrụ na ndị na ha nọkọ ịma na onwe ihe na-etukwu ụra karịa sekuriti edukeshọn na ndị ihe gbasara ahụike anyị onwe ya ọkara na-eche n'Amerịka ọ bụ ihe saa ahụ so when they get a Yamaha, Larry John, they get a money to go, money to the American, money to Frank Body, money to the Dr. One, money to one more ID good. Now, American movement in America. American movement, American I'm a Mamma good and I'm a so I'm not going to go 10 minutes. I'm there to go and more. So I 50,000 for
Now for Lagos branch. More the president, I be Lagos branch. All I need the I can't but most unfortunately, also for a share. Oti, Corona Vine, Macrande, the Ivy, Koyai, the Lagos, Enai, for reasons best known to them. Makos Lagos. Now support Ihiala Dema. I ain't one of the civic center I went in Aka. I try to share. I get here I use here for meetings. John Center. When I'm so far to know, I'm not taking stage now. I'm not taking now over Ihiala. Makos Now IPO. I'm Inusa. 28,000 naira. More one people are now support on behalf of myself and my family with 20,000 naira. When I say Inusa, Ikawa Makana, UGWUMBA, Ihiala, Kama, Nagana, Nine, Dinabambo, Kodobodai, Kanilu, Kodada number. Kaido Sri what those Odi, I am one near that boy has said no material. I am a grow wine. Where we can development can only come in an atmosphere of peace. Everyone got a hero, Organiba, Nadia, Anamase, Kododria, and Napa Jesus. Praise God, thank you so much. Thank you so much. Go ahead with the room again.
and since morning I am eba ya na rush pa ka tun lo ko eba boko aye ya pa lo se le ke do de ro when there no there Oto di Jesu. Ihiala kwen gonu. Oyisi Ocean. The Inusa president and the entire executive have mentioned on UGWUMBA site n'aka Frank Igbo MC. Mana Africa wụrụ ohere a kelezi ụlọ ọfụma maka akụkọ n'ihe unu na-eme n'Amerika were abụọ maọbụ atọ ekele Dr. Nnaji Chidi the Apple chairman of Larry Odoji na lọọlụ ya nke m were microphone na-akịta abụọ ọgọ nwoke Ikechukwu oke mmadụ ọ sị na ya nwetara invitation na were kpọọ na fonu kịta wee si nzie MC ozi ọ bụ ya mụ wetụgo okwu nke m kwuo nke Aba branch Ikechukwu oke mmadụ bụ nke nwunye m tọrọ ọmụnwa gụrụ ya o were kpọọ na fonu kịta were sị mba Frank na ihe a na-eme dị mma ebe unu megatara na Amerịka wee kwunata ya na Nigeria bụrụ na ihe ala na ya dị 250,000 otu obiri Jesu the chairman, the Inusa chairman, the members of the Inusa here, the executive of IPU, both in Lagos and our home IPU. We have Ramen and so that government and partner aga esube from Muslim ganuti na ime atụra ahụ karịa ahụ isi gara aga and then we are na Houston and want the privilege to get them go on security at the first at least some of them better identify 1 to 2,000. Now America more than 4,000-5,000. I'm aware of that at various cities, both in Houston, both in Atlanta, both back in New York and Atlanta, Houston again. Here many open them. No more na akefuchi ọnwa mmadụ akwụkwọ bụ ndị na-achị ihe a nwụrụ ihe ala n'obi ha so ihe na-afụ ga-agba ngarị ga-esisi kasị na Nigeria bụ goolu jere Lancaster maka Lancaster bụ ebe goolu ọ ga-asị mụzikwe nke abụọ ya ma agbanyeghị nke ahụ maka almost you
at any cost. Thank you so much. He is a friend of Inusa. He has supported Inusa. Now let me say something here. Ihiala bu Okemba. Why got money Ihiala Okemba? Imran Omwe here. And yet they are worried by the politics of Ihiala is a natural phenomenon. There will always be politics. But we look beyond the politics of Ihiala to do things for Ihiala people. Anyene me politics, Inusa me politics. We recognize everybody, irrespective of your camp. We are not bothered by it. We need just CMS, we need a Catholic Church, we need a Pentecostal. Money does not differentiate between politics and interest. We just need money and want money to continue our projects. Thank you. Boston, Massachusetts. I know this man very well. If he invites you to his house and you show up, you would think that he invited the whole town. That's what I'm saying. Thank you very much. That's why Inusa is here to do something, to show the children something, that they have reached the mecca of the world. USA is the mecca of the world. Also, they say you can't take away something from a child without giving him something in replacement. So solve the problem of security. We have to make sure the children are well placed, well educated, and they get the jobs. That's why we are here to promote security, education, and good health for our children and our people. And here, as one of those from USA, I live in Boston, Massachusetts, and here we are to present to you our goodwill. It's your day to shine, to show us how you love us and how you support us. But anyway, as we show you our kindness and you reciprocate, we are also going to support you to support us. Saying that, I, Chief Martin Uchendu, is going to throw in $1,000 to support. Thank you, sir. Thank you. Big money, the younger sister of our national president. Oh, yeah, no money, Ihiala Government Convention in 2017. As in occupation rule, no occupation rule, I don't know. And I make a no, and do to whatever I when I go on, I Inusa. Behind the man, behind the family Inusa. And when you also carry out of the man, one of our own died on the line in the London. Behind the man, carry out of the job. When you know what the melody, I only in because of the job and the profession. So, more place the Yeka,
as usual, I'm Inusa. There at night, I did $1,000. Now Inusa. More than 10,000 naira support. Just where you walk in, where you do that, so where you care. There was about a sum of 10,000 naira. Ihiala kweli. Ihiala kweli. Morning. Honorable Toka Ohazulike, former House of Assembly member, presented Ihiala one constituency. I'm presently an assistant governor on political matters. Over there, you will be carried by the man, and another time, like we can phone. Over here, let's see on our young data. I want to know we had it. Over here, I can't have the governor. Oh, we had the buy them. I can't open the buy. No, was not a damn on a job. More man over there. After USA, he had the government. I died every minute walk here. All proper that he had the government. And then he went to buy it. And I can't go from here. And the child had soon as the idea was to the camera. Yeah, support. Manamara, I get an Romas, I gave 20,000 when I spot better. When I support the and I said, I use those. I come from a life, you must ask the police. You go home. Oh, you're making a gallery company. I don't know if you're going so, I'm going here because so far so good. And I'm I think I'm very awesome. I must support all with 10,000 naira just to show solidarity. He is supporting us with the sum of 20,000 naira. All one negotiate. Let memory may her soul rest in peace. This is the son that is supporting Inusa with 20,000 naira. President loves me and loves Ihiala and loves whatever Inusa does. And she has given me a check for $300 to give to Inusa. And I want to make that pronouncement now from Dr. Mrs. Lillian Asamola, the sum of $300. Thank you so much, Mr. Chairman. Thank you for doing whatever it takes to be here this evening. I said it earlier before you came in. Now we're going to go up. I think I'm going to teach you. We know what it takes and all the events and commitments that you have and still you are here. Thank you. Because I'm like an engineer for the patience you have shown with us. But I said earlier, here in our fundraising of philanthropy, it's not meant only for those who have money or the world. As a matter of fact, the best way to raise funds
But the next time, God's willing, all can find, all you will take out never. I don't know what I'm doing. One day, one annual. One day, what I'm doing, you walk at the down on how for our target in a deal. One, the other security getting in. God, enjoy it. Put it out of town. Ever had a ticket. That's the story. Now, what so we want to make sure that you are coming here. Ihiala town, you operate in several ways. I can tell you, if you are going, you're not going to be able to live at a demo all day here. I'm not going to leave the road. But never know that. I never want for everyone to talk about Bruce. We know all of you. We can do it as many times as we want. And the only thing will come out is success. So because I will feel other things that are coming that are so interesting. What am I asking? I'm waiting and I'm ready to take a government. Or remember also. And the other one is behind them. Everyone has one. I'm waiting and I will care. If I'm trying to see them, I'm going to so, I'm with some of our brothers and sisters that we have recognized already based on their previous contacts with us and contributions to several phases of the things that have helped to bring here to where we are today and also to where we are going as a group. So everyone recognition awards that we are going to begin to give to some people here and those who may not be here at this moment. Senator Onyabobi Osojinlewi, he is supporting Inusa and what we are doing with 25,000 naira. It's not just the money. His presence here is worth millions and millions of naira. Please put your hands together for him. Unfortunately, we thank you for coming. It shows how much love you have for Ihiala. This is Inusa. Then the motion, all of whom God will have taken I'll make a no because all the cars are late. My people that are lying. Okay, I carry. Get people up the TV. Ask and you couldn't have come. Naga sorry. Already absent. Captain absent. Yeah, I know. And make it Inusa. Makarati by as no akuno. About to go na patria. It is another very good by Omaka. So down all, down under Maka, down up on down on the Mother and Gina have a more. How do you go? We have a 1 year now. So, Odika, he is his own as a unity. That is personality is not there. Je me suis dit que ma carrière so all I can say is where will the 10,000 naira support? So like this public, we hope in a very short while we will transform the entire Ihiala into USA. We believe so. We believe so. Thank you so much for this wonderful support and support. We will just wait of 10,000. I will leave a very closer for a second and also be an
ofe mmiri dị ihu na-abụ na ịgwa gị eziokwu mgbe dị agha ụfọdụ a na-enwe aba asọsọ nsogbu a na-enwe aba asọsọ ndị a na-achị achị ndị na-achị achị sokwa bụrụ nsogbu mgbe dị agha mana ihe kachasị ihe niile ahụ bụ onye ọbụla ịma na onwe onye karabụrụ mmadụ karịa ibi ya. Yes, like ịbịa n'Ihiala now, onwe onye ga-claim to be more Ihiala than any other Ihiala person, in my own opinion, regardless of which part of Ihiala you come from, more onye mụrụ gịnị and all the rest. That is also applies in Igbo land. I believe that. I was the chairman of World Igbo Congress for some time, and I believe the same thing. Ebe ọ bụla ị nọ ịmara ihe Jesu okwu ime ya, ma ọ bụ n'ime ụlọ gị, ma ọ bụ n'ihe gbasatara obodo, ma ọ bụ gị nwa asị onye na-achị achị, especially ọ bụ na inwe ohere ịma n'ime ihe Jesu okwu na-aga ese okwu. Ọ ihe onye chọrọ mgbe dị anya na-afụrụ ya aka ọ na-enweta onwe ihe dị ka udo. Onye mara ihe Jesu okwu ya eme ya. Mgbe dị anya ndị be anyị na-eme ihe Jesu okwu, ọ dị abụ ndị a na-achị achị, ọ bụrụ ndị na-achị achị, ọ bụkwa na aja na-ese okwu, mana ọ na-abụzi ese onye ọbụla agabazie, mana esebego isi sefo nke a ga-eji ga-edozi. Yes, ọ ya bụ ihe na-emeni. Isi ndị be anyị siri ike, ebukwana onye a na-achị achị siri ike, ọ dị izi, mana ịkwụba aka gị ọtọ kwuo otu isiri mara, na-ekwu atụghị egwu, ị na-ekwu ị na-ene onye ọba anya n'ihu ene n'anya n'akụkụ. Mmadụ jiri anyị mee ka ọ na-efe ya, onye wekpere gị n'isi mee ka ọ na-efe ya, onye efere ụkwụ ime ka ọ na-efe ya kwụ ihe ị chọrọ ikwunye. Yes, o nwere ebe ga imeruo ya asị na otu a ka isi eme adịba aka mmụọ ihe eze sịrị bụ eziokwu, ọ bụ etu esiri were nọdị were gwu ya. kwesịrị ịkpa buru ibu kama anyị fụ na kamgbe ụtụtụ ka mgbarị dị na mana anyị njụ enwere mgbe emekọtara dịka e kwuru World Igbo Congress, mgbe emekọtara ụfọdụ ndị be anyị chịwa ka ịka ọ ga-ejibu mgbe niile achọwa ịchọta ụsa nye nsogbu ndị dị n'ala Igbo, agba ụgbọelu gaa obodo oyibo gaa sụọ oyibo dee akwụkwọ kwuo ihe niile na ọ dị ka a na-afụkwanụ ka Okeke gachara soja na a na-afụkwanụ buutu o jiga soja. Ọ na-erubeghị mgbe ọ ga-abụ achọ ikwu ya ka na ọ na-aba anyị na-ekwu ya ka ndị na-enweghị ego ịgba ụgbọelu dị obodo oyibo bịa tinye ọrụ nwee ike ikwu ya itinye ọrụ na ya. N'uche gị ọ bụ na orubeghị mgbe unu ga-atinye anya n'ụdị iwenatawa ya bụ ihe ụlọ emetụgo n'obodo oyibo si mee n'ụlọ ego a isi were weta ya bụ ihe n'Ihiala? Ịzagwere n'ihe anyị maka ọ bụ ndị oyibo si na several millions journey begins with a step. Yes, eziokwu ka ikwu, and ịgwa gị eziokwu ọ na ndị be anyị ọkụ n'obi, mana a na-agba aka afụ nwata eze mgbe dị aṅa, and ọ ya bụ ihe dị na ya. Eme ya na obodo oyibo na ndị n'ebe ahụ mee ịbịa mmadụ niile eju, and ọ ya bụ ihe anyị na-ayọrọ Chukwu. O nwere ụmụaka Imo steeti na-eti egwu si na nọ na-abụ onye jide nwanne ya jide ahụrụ abụrụ onye ọbụla nyere ụgbakwa ya. So ọ ya bụ ihe anyị na-ayọ Chineke, onye na-eje ya kpọrọ nwanne ya, onye a gara nwanne ya, ọ na-abụ o juru ohimiri ka ọ tụpụrụ agbọ, mana ọ bụ na-ekwuo mbata otu a onye ọbụla abata mgbe dị aṅa ọ na-awụ ọkụ na ọ na-agba asịsị kwuo eziokwu. Ndị je ekwute na ha ga-abata nwere ike ha jee ehi nne emekwa maka ya yigharịkwa ya oge ọzọ. Mana ndị be anyị na-esi ebe ahụ abịa ịma na ọ bụ eziokwu onye ọbụla dị mkpa, mana ndị bịatara abịata na ndị nwe isi ihe na ndị mara otu esi eme ihe dị iche na ya kwa ịghọtago. Ụlọ ụka na-eju eju, mana ọ dị ka fada nwụ n'ụka kwa ya. Fada bụ onye isi nchụaja. Ọ ya kpatara ya, mana nkwa m na-ekwe ịnụrụ ihe ndị Ihiala kwuru tata. Ọ dị ka ọ majik ka anyị mere ibunata ya, mana ọ bụ majik kwa ịghọtago. Were nwayọọ mara gbaba edina ofuma. So otu anyị fụrụ ya ha kwuru fụ otu dị ha n'obi, anyị ji na-agba mbọ n'otu ọbụla anyị niile nọ na ya, ha nwee ịdị na-erota na ihe ahụ na-agụ nwaanyị dị ime na akwụkwọ onye tụbara ya. Yes. Tupu anyị ahapụ asị ọgaranya gara mba anụ juru aka bụ ndị ọ na-enyebu mbụ
sonyere ya kedu obi dị na otu unu kpọrọ ọ bụ etu unu si tụọ anya ka esi pụta ọ bụ nkwado unu tụrụ anya ka unu wetara kedu otu unu bidoro na asị pụta ihe mere ụbọchị taa ịma ndị Igbo na-ekwu na-asị na a na-egbu ohu ọgba akwụ ọsụkwa gara ịdị n'ime ya and onwe ebe ọbụla egburu aja ngwere eji anọ na ya anyị mana kịta bụ Christmas ndị mmadụ nwere a lot of engagements that many of them they scheduled before anyị were bata mana ifuru na hall a juru eju n'ọnụ tata and ụfọdụ bịara n'oge before anyị ebido bee afa ha ọza afa ha ụfọdụ na-abịara ijekwa na anyị nọ kịta anyị na-emechi na ndị mmadụ na-anakwa microphone anaghị abụ ya na-eme mkpụrụ ụbọchị na awa na-egwaghị eziokwu so na ugwu aja etiru anya bụ ite dị n'ezi ihu and ihe na ugwu ụfọdụ na-ekwu bụ omirikpọ ndị otu omirikpọ maja adịzi anya so na anyị na-ene anya na rukwu echi ndị ji enwe ohere ịbịa tata abịakwuo mbụ na obi dị m aṅụrị nnukwu o juru m afọ ihe anyị fụrụ na hall a mmekọrịta nwanne na nwanne ndị Igbo ọkachasị ndị Ihiala si na Amerịka nwanna ihe dịbe odu dịbe ọgụna ihe a dị n'obodo oyibo dịkwa ebe a maka na ihe eji mụ mmadụ a na-enwe ntụgharị ọ bụ otu ife na jin a nna gị nyere gị ka ibu wee jewe Amerịka ijekwa London ibukwe the same thing so ntụ nne gị na nna gị sikwa eme ka ihe esi na-eme apụl a na-adafe ha too far ebe osisi ya dị so wee bụrụ ya na anyị na-enwekwa ife na ebe ahụ mana nkewasị mana emechakwa anyị mgbakọ n'aka o rukwe n'ime ihe bụ ihe anyị nwekọrọ ọnụ anyị na-agbakọba aka onye ọbụla were ngari ya na mmụta ya na ebe a o dewe n'akpa iwepụta obi wepụta ya mee ihe a sị gị mee ka ọganihu anyị na-adị eziokwu na ịchịkọ ndị Igbo na-enye nsogbu ịchịkọ ndị Igbo ebe ọbụla na-enye nsogbu maka m wee dugochie ndị Igbo na different organizations enwesịrị na obodo oyibo mana anyị ekwe mgbagbu ghara ọgụ ọkwa mmadụ ya ewepụta onwe ya tọwa ndị ọzọ azọdụ ya okwu wee gbagoro ebe mmadụ gbagoro n'elu onwe ndị ọzọ dọrọ ụkwụ so ọkwa ndị dịka okenye dịka anyị a ga-asị ụmụaka bịanụ agbachakwa iwe nwanne ada ewelu n'ọkpụkpụ wee sechakwa atọkọ anyị emekọ anyị na-aga n'iru o nwere ebe anyị a na-enwe nghọtahie ma anyị ghọtaghịkwa aga na-aga n'iru nke anyị ji ihe o ji dị mma bụ na anyị mechaa ya ekpofuo ya anyị ruo nghọta anyị karịa ana anyị bụkwa ebe a ọ bụgodi mmanya ka ị na-aṅụ ihe a na-eze nwanne gị emekwa tinye gị nsị ma ọ tinye gị ma ụmụ ihe a dịrị ebe ahụ ọ ya ife dị iche ọha na eze ndị bịara ịkwadoro ndị Ihiala na emume nke anyị na-eme tata obi juru anyị na-aṅụrị anyị dị ihe ndị oyibo na-asị more than happy joyful and ihe awụrụ season of joy daalụnụ ebe ọbụla unu si wee bịa Chineke ga-edurute unu dunakwa unu enweghị nsogbu ọbụla etu ọbụla unu si mee ka unu wee kwadoro ndị Ihiala Chineke ga-enyekwa unu ya mmaji ọkwa Lọlọ Kristi Ejiogo Adadiọramma one of Ihiala of your outstanding leadership services and contributions to Ihiala community, Ndi Igbo and Nigeria, granted by the Board of Trustees, the leadership and the entire members of Ihiala National, USA, on this 29th day of December 2017, Inusa 6th Biannual National Convention in Ihiala, Anambra State, Nigeria. Executive Community Leadership Services Award. Presenting this to Senator Onyam Obi, recognition and appreciation of the outstanding Inusa
On this 29th day of December 2017, Inusa seized biannual national convention in Ihiala, Anambra State. Honorable Senate. Ife abụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwumba.